onye bụ onye ọzọ n'Enugwu-ukwu bụ onye a na-akwanyere ugwu ọfụma. Ọzọ Enugwu-ukwu dị bụọ inwe ike chie ogwe ọzọ. Mana nke kachasị nụ n'ife gbasara ọzọ bụ Ọzọmkpụ Enugwu-ukwu na Ụmụnrị. Nke patron ya bụ His Royal Majesty Igwe Sarafọ bụ Nnemekpe, bụ the custodian of the tradition and customs of the people of Enugwu-ukwu. Before ichi ọzọ n'Enugwu-ukwu, ị ga-ejegoro na village gị mee ife a na-akpọ nze. Ime nze bụ na a ga-recognize gị as onye na-eme ezigbo ihe n'obodo. Ichie gị nze na village gị. Echicha gị nze na village gị, Enugwu-ukwu nwere waterfall, ifite enu ifite ana, uru okwe na avọ omimi, uru nnebo na ọjị. Iluo onwe ndị na-eme ekwu dịka anyị nwa bifite enu na ifite ana anyị na-eme ekwu. Nwee ndị na-eme ọba, uru okwe na avọ omimi ya nko na-eme ọba. Ichie nke village, ichie nke kwọta, iwepụta gwa anyị na itolugo ichi Ọzọmkpụ Enugwu-ukwu na Ụmụnrị. Anyị bịa mee ife dị na ya. Ị pass ya interview, ị ga-abụ onye nọ in good standing with the society. Ị ga-abụ onye nwe ife ọ na-eme. Ị ga-abụ onye nwere ezinụlọ. Ị ga-abụ onye na-achụ udo n'obodo. Ị ga-abụ onye na-alụ ọlụ na-eweta ọganiru n'obodo. Ị ga-abụ onye eziokwu. You must be a man of integrity. Ị bịazịa gwa anyị, ị pass ya interview, ị mee ife ị kwesịrị ime wee chi ọzọ. And ị bịa ọzọ Enugwu-ukwu bụ ọzọ Enugwu-ukwu na Ụmụnrị. Ichie nze ichi dị na village gị. Ichie echichi na kwọta. Echichi chi na kwọta bụ na kwọta gị ka ọ dị. Yeah, for example, nchi ekwu nze n'isi onye, ekwu nze n'isi onye ka ọ bụ. Sọsị ha na-akpọ Enugwu-ukwu na Ụmụnrị bụ Ọzọmkpụ, ichi Ọzọmkpụ, ọ bụla Enugwu-ukwu na Ụmụnrị. Ọ bụkwa na His Majesty bụ eze Enugwu-ukwu na Igwe Ụmụnrị n'anya fụ na ị na-eme ezigbo ihe n'obodo, kpọọ gị ka ekpunye gị nkata ukwu n'isi. Enugwu-ukwu gbakọ aka kpunye gị nkata ukwu n'isi. Ịzabakwa afọ ọbụla echi gị ebe anwa a na-etinyekwu ya Enugwu-ukwu na Ụmụnrị. Ihe ndị a niile na-adị mkpa ka a na-akọwa ya ka ndị be anyị wee na-aghọta, ka ndị Igbo wee na-aghọta. Nkata ukwu a na-ekpu n'isi abụrụkwa Ọzọmkpụ. Na edresi na Ọzọmkpụ, ị na-anya efu atali dị m n'ụkwụ, ị na-anya efu peteli, ị na-anya efu aka nyi, ma nke aka ma nke ụkwụ ma nke onu. Ị na-anya efu na akwa anyị na-edeli ọzọ Enugwu-ukwu na Ụmụnrị. Ị na-anya efu na anyị nwere ego iru. Na ihe a dị ịbụọ ọ dị, ofu bụ nke ogwe ọzọ, nke ịbụọ bụ Ọzọmkpụ. Ị na-ekwe anya efu na abụbụgodi m n'isi dị ịbụọ. Dresi na niile ị kwesịrị ịfụ onye ọzọ ma ịfụ onye ọbụla nke ekike pụta, ị ga-ama ma nke ndị nze ka nke ndị ekwu ka nke ndị ọzọ ka nke ndị kabinet. Igbo bụ Igbo, ekene m, ọ ya adịrị unu mma.